Igbo chọrọ isu Igbo ekene m unu eji m n'aka na unu nọsị mma ọ ka bụkwa nwa unu nwaanyị Ngozi Mmadụ. Tata achọrọ m igosi ka ị ga-esi wee tinye Igbo na your keyboard. Ọ ga-abụ ịchọ ide Igbo n'ijiri fon gị na-ede ihe na-ede Igbo ide Igbo gị ọfụma. Unu mana anyị na-amụ Igbo lessons anaghị ekwugo maka ide ihe na Igbo. So in order to write your Igbo correctly, you need to have all the Igbo alphabets. You know, it's not all the Igbo alphabets that you find in English alphabet. For example, let's write Ụtụtụ Ọma. Ụtụtụ Ọma. This is not the correct spelling of Ụtụtụ Ọma, and some people just write it like this. This is wrong. You don't write Igbo with English. If you do that, you mess it up. This is actually Ụtụtụ, Ụtụtụ, Ụtụtụ. This is not the spelling of Ụtụtụ. And why it's like this is because you don't have Igbo in your keyboard. So in order to achieve that, you need to go to your phone settings. Gonna your phone settings. Button your phone settings. Chobebe your languages see the chobeba so gede. Mine the under system. Mepe ya obulu ni mepe ya full language and inputs. Imepe the language and input. Now, the first thing feba no about this language, which under it you see English. This is not where you will go to maka language in no abo ihe my phone they use in general. So this is not where you go for. Ihe ga chọbụ your keyboard. Maka na ebe a ka ị chọrọ itinye Igbo, ọ ga-abụ ị na-type ihe, ị na-type ihe na Igbo. So my phone they use this Swift key keyboard. So mepe ya, ọ bụ na imepe ya, a full languages beside it you see word sign. So ọ bụ na imepe ya, the first thing ị ga-afụ with your languages, which Igbo languages ndị nke itinyegoro na your phone. Ọ bụ na ị na-anya ebe a kete fụ na Igbo dị off. So agbanyụ m Igbo agbanyụ tupu m bido this ihe onyonyo. Ihe ga-eme kịta bụ ịgbanye dị Igbo on. Now ọ bụ na inweghị Igbo before na ị chọrọ itinye Igbo, ihe ị ga-eme bụ click ebe anụ wedere all languages. Ọ bụ na imepe ya o buputere gị all the languages, ị chọbazie Igbo. In order not to waste time, simply go to your search and search for language Igbo. Ọ bụ na ị search ya oops. Ọ bụ na ị search ya ifu gị ya o buputelu gị ya. Simple. Enwego m Igbo already. For example, Spanish. For example, let's say Spanish. You choose one combination. So to aka see where choose your Igbo language or any language. Chọrọ. Now, ka I go back to Google, ka I mara mi ihe anyị nwere, ihe anyị mere ma nye metere ya. Now, ka I deyarigokwa this Ụtụtụ Ọma. Ifugia na ọbatago. O abatago, O abatago, and this is the correct spelling of Ụtụtụ Ọma. So in order to write your Igbo correctly, you need to have Igbo in your keyboard. So this is how you can activate your Igbo keywords. So you can write your Igbo correctly or any other language each other activate na your phone. So dizikwanụ echi. This is part of our Igbo lesson. Mana ka anyị hapụ ime ihe onyonyo anyị echi ka o too ogologo. Ọnya me njiwe na-ewepụta nke anụ makịta. Mgbakwanụ Igbo nwe m dizikwanụ echi ka m pụtakwanụ ka emesịa.